elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, unu anwụchila. Ndị ji akụkọ a na mgbede a, Ikenna Bekee na m onwe m CHINEDUM and Bekee. Ndị a bụ isiokwu hirodo nke anyị ji mere akụkọ na mgbede a. Onye bụ onye isi ala Nigeria, Goodluck Jonathan, ajụla akwụkwọ agbapụtarala ya iji zọọ ọkwa onye isi ala Nigeria. Ndị otu NANS, National Association of Nigerian Students, agwala ụmụ akwụkwọ niile gburugburu ala Nigeria ha malite ngagharị iwe site na itighachi okporo ụzọ nakwa n'okporo ụzọ ụgbọelu dị iche iche awa 3 ụbọchị niile. Ndị nzukọ Senate ala anyị ahazigharịa ma kwado ihe omume Electoral Act ọhụrụ nke a ga-enye onye isi ala na ndị ọzọ ikikere iso tụọ vootu mgbe ọbụla na-eme Congress ma ọ bụkwanụ ntuli aka elu primaries. Onye isi ala anyị Muhammadu Buhari agwala ndị World Bank na ndị AFDB ha gaa n'iru n'echiche ọma ha nwere maka ijeri naira 19. Ndị United Nations ka ọ dị ugbu a ga-enwe nnọkọ pụrụ iche na mba Ukraine. N'akụkọ egwuregwu, Pochettino ekwuola na ihe na-eme Lionel Messi agbaghị aka kama aka gbara ya. Sonye anyị n'ọdọ nzirịta ozi Facebook Ozisa 96.1 FM maọbụkwa gaa na YouTube Ozisa 96.1 FM TV. Tọzie ntị n'ala ka mụ na Ikenna Bekee gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ anyị jiri bịa n'uju ya. Ozi anyị na-enweta ugbu a na-akọwa na onye bụbu onye isi ala Nigeria Goodluck Jonathan ajụla akwụkwọ agbapụtarala ya iji soro zọọkwa onye isi ala Nigeria n'afọ 2023. Ozi nwetara n'ihu kọwa na ọ bụ ndị isi mpaghara North zọpụtara ya bụ akwụkwọ dịka ozi a na-apụta nke si n'aka Ikechukwu Eze, onye na-ahụ banyere mgbasa ozi nyere Goodluck Jonathan. Ọ gara n'ihu kwuo na Jonathan amaghị banyere ya bụ akwụkwọ nke ọ na-akwado ka gbatara ya bụ akwụkwọ. Anyị chetawo kemgbe ọnwa ole ma ole gara aga a na-enwe nnọọ akụkọ na-efegharị n'ikuku na Goodluck Jonathan chọrọ isonye ndị pati APC. Otu akụkọ a na-efegharịkwa n'ikuku na-egwu na ya nwa na onwe ya bụ Goodluck Jonathan chọkwara iso zọọkwa onye isi ala n'afọ 2023, mana o nwebeghị mgbe Goodluck Jonathan pụtara nnọọ n'ọgbọ ma kwuo na ọ chọrọ iso zọọ ya bụ ọkwa. Ọ bụzi ya mere mgbe ya bụ akwụkwọ a nakwa na ozi ya bịaziri pụta ihe ma gbaa ya n'anwụ, Goodluck Jonathan kwuru na ya nwere onwe ya akwadoghị na ya bụ akwụkwọ agbapụtarala ya. Ọ gara n'iru kwuo na o kwubeghị uche obi ya kama uche obi ya ka na ya n'obi. Dịka akụkọ a ka na-eko achịcha, onye kwuchitere ọnụ ndị mpaghara North ya bụ Usman Mohammed gara n'iru kwuo na onye bụ onye isi ala bụ Goodluck Jonathan ọ gaghịkwa apụ ala Nigeria belụsọ o bu ụzọ nabata ya bụ akwụkwọ ha zọpụtarala ya. Ndị ogbu egbe awakpọọla ụlọ ụka St. Pius X Catholic Church dị na Ikoro Abasi Akpan nke dị na kansụl ime obodo Mkpa-Eni nke steeti Akwa Ibom ma tọrọ onye ụkọchukwu ha bụ Alphonsus Ubo. Nke a na-eme dịka abalị 19 gachara kamgbe a tọrọchara otu onye na-agbasa ozi ọma na onyonyo bụkwanụ onye hiwere ụlọ ụka Solid Rock Kingdom Church bụ Pastọ John Okoriko, bụkwanụ onye esikwara n'otu obodo ahụ wee tụrụ ma mechaa tọhapụ ya dịka abalị 4 gachara. Akụkọ anyị nwetara site n'aka ndị si ebe ahụ n'ụbọchị Mọnde na-ekwu na ndị omekome ndị a bịarutere n'ime ogige ụlọ ụka ahụ mgbe ọ kụrụ elekere 7 nke mgbede n'ụbọchị Sọnde. Ha bucha ọgba tumtum ha ma were ikikere zọbanye ụkwụ na ya bụ ụlọ ụka. Ha gbalikwara egbe elu nke mere ka ọtụtụ ndị mmadụ si ebe ahụ gbalaga tupu ha akpọrọ ụkọchukwu ahụ. Cheta
na onye hiwere ụlọ ụka Solid Kingdom Church bụ Apostle John Okoriko bụ onye atọrọla site na ebe obibi ya izu ole na ole gara aga. Otu onyeisi ndị ntorobịa onye nke na-achọghị ka akpọ aha ya kwuru sị na ọnọdụ enweghị nchekwa nke nọ n'obodo ha emeela ka onye ọbụla chịrịzie obi ya n'aka. Mana ka ọ dị ugbu a, okpuru ọha ndị uwe ojii na steeti Akwa Ibom bụ Odiko McDon ekwupụtala na nke ahụ mere eme n'eziokwu, ma gbakwunye na kọmishọna na-ahụta maka ndị uwe ojii bụ Andrew Amiengeme nye n'iwu ka agba mbọ zọpụta onye ahụ atọrọla atọrọ. Otu jikọtara ụmụ akwụkwọ bụ National Association of Nigerian Students enye n'iwu ma gwa ndị otu ha niile ka ha kpachie okporo ụzọ ọchịchị etiti niile nke nọ na gburugburu ala anyị n'ihi mgbachi agbachiri ụlọ akwụkwọ mahadum ndị nọ n'ala anyị. Nke a na-eme dịka ndị otu jikọtara ndị nkụzi mahadum bụ Academic Staff Union of Universities gakwara n'ihu wee nọrọkwa na mfanye aka n'ụkwụ. N'ihi ya, ndị otu NANS agwala ndị ụmụ akwụkwọ niile ka ha kwachie okporo ụzọ ndị a ihe dịka awa 3 kwa ụbọchị iji mee ka ndị ọchịchị etiti mara ihe ha ga-eme iji medaa ndị nkụzi ndị ahụ obi. Ndị National Public Relation Officer ya bụ Victor Ezeagụ ekwuola sị na ihe ha na-eme bụ ihe ha kpọrọ Operation Test Run, bụkwanụ nke ga-amalite n'ụbọchị tata gburugburu ala anyị. Cheta na ndị otu Academic Staff Union mechara kwụsị ihe niile bụ ọrụ na mahadum niile ndị nọ n'ala anyị kamgbe ọnwa Febụwarị. Mana n'agbanyeghị nke a, ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ka na-agakwa n'ihu na-akwụsịghị akwụsị. Ndị nzukọ omeiwu sineti ala anyị akwadogharịala ihe omume Electoral Act 2022. Nke a ga-enye aka kwado ndị nọ n'ọchịchị n'ụzọ pụrụ iche iso tụọ vootu mgbe ọbụla ga-eme ihe omume Congress ma ọ bụkwanụ nke primaries. Ha echetawo na ọ bụ n'ụbọchị taa ka ha kwadoro ya bụ ihe omume Electoral Act dịka ọ gafechara ihe ọgụgụ nke mbụ mgbe a gụrụ ya na nke abụọ nakwa nke atọ. Nke a ka esi gụọ ya na ogige Chamber ndị Senate nke dị n'Abuja. Ndị ekwu gụpụta ya bụ ihe omume Electoral Act ma bụrụkwara ndị ekwu n'ihi ha wee kwado ya gụnyere onye isi ala anyị, osote onye isi ala anyị, ndị National Assembly niile, ndị gọvanọ, ndị osote gọvanọ na ndị House of Assembly, ndị isi oche local gọọmenti niile, ndị ndu kanselọ nakwa ndị ndu dị na National Working Committee. Ọ bụ ndị a niile ka ekwu wee kwado ya bụ ihe omume. Nke a meziri nye ha ikikere ka ha soro tụọ vootu mgbe ọbụla na-eme Congress ma ọ bụkwa primaries. Ọ bụ Ovio Omo Agege bụ onye kwadoro ya bụ ihe omume. Dịka akụkọ a ga na-aga n'iru, onye kwuchitere ọnụ ndị seneti ala anyị bụ Ahmed Lawan gara n'iru kwuo na ọ dị oke mkpa ka ha kwado ya bụ ihe omume Electoral Act, na nke a ga-enye aka ka ihe niile gaa siriri werere otu esiri tụọ anya ya. N'ụbọchị Wednesday izu bịa abịa ka onye ndu ndị IPOB Indigenous People of Biafra Nnamdi Kanu ga-awụcha n'ụlọ ikpe Federal High Court Abuja iji gaa n'iru n'ikpe nke a na-ekpe ya. Ozi a nwetara n'aka Maazị Ifeanyi Ejiofor, ọkaiwu na-ekwuchitere ya ọnụ, ọ gara n'iru kwuo na ya nwa nakwa ndị ọkaiwu ndị ọzọ na Maazị Nnamdi Kanu nwere nnọkọ pụrụ iche na mkparịta ụka nke a kpọtụrụ n'ogige ndị Department of State Service DSS na Abuja n'ụbọchị taa. Ejiofor gara n'iru kwuo na ya nwa na ndị ọkaiwu ndị ọzọ na Maazị Nnamdi Kanu nwere nnọọ ihe ndị dị mkpa ha kpara nke ha na-agaghị agba n'anwụ n'ihi ndị osi imi. Ejiofor gara n'iru kwuo na onye ndu
dịka ọ na-akpọ Maazị Nnamdi Kanu kwurosiri ike ma kwụrụ chịm ihe niile o kwenyere na ya. Ọ gakwara n'iru kwuo na ebumnobi ya n'ebe ụmụ Chineke nọ ka kwudosiri ike. Ọ gara n'iru kwuo na ụmụ Chineke ga-akwudosi ike n'ihi na mmeri ga-abụ nke ha. O kwukwere na Maazị Nnamdi Kanu na-enwe olileanya na ya bụ ikpe ga-aga nnọọ siriri werere otu esi tụọ anya ya n'ụbọchị Wenezdee izu bịa. Onye isi ala anyị bụ Muhammadu Buhari agwala ndị World Bank, African Development Bank nakwa ndị ọzọ ka ha kwado mmemme ahụ ha mere nke akpọrọ One Planet Summit, bụkwanụ nke ejiri kwado ijeri dọla 19 maka iji mara ka a ga-esi kụọ osisi ma gbanwegharịa ihu eluigwe ma nyekwara ndị na-akọ ọrụ ugbo aka gburugburu ụwa. Buhari kwuru okwu a na Abidjan bụ isi ọchịchị nke mba Cote d'Ivoire n'ụbọchị Mọnde, oge ọ nọ na ọgbakọ pụrụ iche nke ndị United Nations haziri, bụkwanụ ebe ọ kọwara na ihe dị otu a ga-eme ka ihe niile kwụrụzie otu o kwesịrị na ogbe dị iche iche. Akwụkwọ nke onye enyemaka pụrụ iche nke onye isi ala na ihe gbasara mgbasa ozi bụ Malam Garba wepụtara, ọ sịrị na onye isi ala gwara ndị nzukọ a na Lake Chad na mmiri nọ ebe ahụ atalala. Nke mebiri ma gbusịa ọtụtụ azụ ndị n'ebe ahụ ma mekwa ka ịkpa anụmanụ ndị nọ n'ọhịa nakwa ndị nke nọ n'ụlọ ka ọ bụrụzie ihe na-adịghịzi ire. Ọ sị na nke emekwala ka ọtụtụ ndị mmadụ ndị bi ebe ahụ chọwazie ụzọ ha ga-esi wee chọwa ọbọ na-eche ha. Na ya bụ ihe omume nke emere nke ọtụtụ ndị si na mba ofesi dị iche iche gbakọta, ka Buhari nụrụ kwuo si na ego ahụ amawapụtara maka ndị na-akọ ugbo ga-enye aka hazikwuo onye niile gbasara inye ọrụ ma kwalitekwa ọnọdụ nchekwa gburugburu ụwa. Akụkọ anyị nwetara site na UN ma enwere otu a ga-esi nyere ndị bi ebe ahụ aka na ọgbakọ ahụ, bụkwanụ nke ọ bụ ọgbakọ nke 16, bụkwanụ nke emere na kamgbe mba Rọshia malitere ịwakpo mba Ukraine, nke malitere n'abalị 10 Febụwarị. Ọ sị agbanyeghị ụzọ dị iche iche nke ndị si na mpaghara ndịda anyanwụ jiri na-akwanye mba Rọshia ọkụ n'ukwu, na ndị Rọshia echiele ọṅụ ma gosi na ha bụ ochintị. Na ya bụ ọgbakọkwa ka ha nụrụ kwuo na dịka ndị mba Rọshia gara aga gbarie otu ụlọ akwụkwọ nọ na Eastern Ukraine ma gbuo mmadụ 60 na obodo Kyiv, na nke ahụ eme n'aka ọ dịkwa mkpa na ha zukọkwara ọzọ. Ha sị na ọ bụ site na ya bụ nzukọ ka ha ga-anọ wee mara ihe ha ga-eme iji mee ka udo biri. Onye mgbazi ndị otu egwuregwu bọọlụ Paris Saint-Germain bụ Mauricio Pochettino ekwuola ya hụha na Lionel Messi na-enwe ihe nkwubi okwu kamgbe ọ malitere agba akụmbọọlụ nke afọ a. Messi bụ onye siri na ebe ọ nabụrụ akụ bọọlụ bụ Barcelona wee bịa na otu egwuregwu bọọlụ PSG akpaghị agwa dịka otu ahụ o si akpa na otu egwuregwu bọọlụ ya bụ Barcelona. N'agbanyeghị na nwokorobịa ebuola akara ntụrụugo nke 7 dịka onye Ballon d'Or kamgbe o bidoro kụwa bọọlụ,
mana kamgbe ọ bịaziri na otu egwuregwu PSG ọ gbagazi onye ụka mana ya na-ekwukwasị na kamgbe ahụ ọ bịara n'otu egwuregwu PSG na ọ sonyere naanị ọkpụgoolu 4 n'agba egwuregwu a niile ma site n'ụzọ dị otu a gosi na ike agwụkwala nwa agụ a. Igbo ndị ọma, otu a ka ọ haị n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinedu Ezenagụ bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee na Chinedum nwa na-ekwu ndị tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo ji asị imeela maka ige anyị ntị, ya gaziere gị.